ije na akwụkwọ ọzọ Jenesis bụ na mmụọ ya na ebe m ji ekwenye na mmụọ bụ isi obodo ndị si na ba bụ isi Igbo n'ala Ikiwa dị si na mmụọ wee lụọ nke tata obodo ndị ọzọ si na ba bụ isi Igbo na ịchọ isohere ọbụla na mmụọ Ikewa si wee pụrụ na mkpọmkpọ Ikewa ji wee wu ite ka dị si na mmụọ nke a nnukwu okwu agwụ ahụle na ebe anyị ji wee bụrụ okwu ka dị si na mmụọ wee lụọ tata nwere obodo ya atụ nwa aka nwa ndị ya ma atụ dịka ndị agwụgwụ ndụ agwụ ahụwa ji wee bụrụ agwụgwụ ndụ na ọ dị na mmụọ wee lụọ tata anyị jee nzukọ ga-abụ agwụndụ karị na mmụọ taa ma mbịa cheki ya mgbe na-eleme na onogwu anụwa n'arọ 1540 echileti ya na o gosi na ihe 1540 na mmụọ eri tupu 1540 na mmụọ eri adịgo obodo ndị na-asị na ba bụ isi o nwere nke na-abụrụ in the 18th century pụta n'ọsọsọ mmụọ bụ nke exist go before 15th century mmụọ ya n'ọlụgo n'ebe ọ nọ kịta hundreds of years tupu obodo ndị ọzọ na-asị na ha bụ isi wee bata ya bụ okwu akpa okwu nji aka ndị asị na mmụọ bụ isi ife ọ bụ na-emebe n'owu n'arọ 1540 arọ 1540 ka mmụọ erichigo n'obodo ndị ọzọ dị ofufili a ekere mgbanaka n'ebe a tupu 1540 okwu na-aba wee na-asụnye arọ n'ọmụọ na o jiri enwetawanye aka aka n'oge owetu ịkọwali agbụwa ma udo anya ọranaeze na-ege ntị na-anụ ife a na-ekwu na anụghị onowu Ụmụeri na Anambra East Anambra steeti nke Nigeria West Africa Africa the world si wee kwu ya na onowu nke a bidoro na 1540 na ya mara onowu ọzọ n'ala Igbo bidoro na 1540 tupu mgbe ahụ na Ụmụeri adịwoli ọtụtụ narị arọ dị iche iche tupu o wee ruo mgbe ahụ o wee na-akọwa n'obodo ndị ọzọ si na ba bụ isi Igbo na enenesi ya ifu na Ụmụeri ka ba si wee pụọ o wee si onye aka ji ife nwata olu niile o wetu aka ya and ogologo ndị agha ile ọhịa ga ọ dịka ọ na-aghọta dịka onowu na-akọwa n'ogologo ilo na ha ewetuzi aka ife ị na-ekwu n'ogo ọ dị mma onowu anyị ga-achịkọta biko ga-emesibe ndị anyị kwuru anyị ga-edesi obodo dị iche iche wee jụkwuo ma ndị ọzọ ajụjụ ma ndị ha nwere ikwu n'okwu ndị a onowu a na-eme asị na ndị oyibo si na all work no play makes Jack a dull boy biko ụwa mgbe ị gwara anyị egwu na-adịghị mma egwu ozigbo ma eweziga egwu nwelibe ndị ọzọ ị na-eme ka ọsọ si ibe onowu nwelibe egwuregwu ndị ọzọ ka ị na-ezu ike nwelibe ị na-eme ka nwelibe ị na-eme na-amasị gị gaa n'ihu nwelibe ndị na-amasị ọ na-adịkwanụ mma oge nke anyị obere ana m agba bọọlụ ndị egwu bọọlụ na-atọ m ụtọ kịta a na-agba bọọlụ na ọ na-atọ m ụtọ a na-eje nne n'ihe ebe anọkwa na ya na m na-eje kwụkwọ ụgwọ mgbe aga nene ya ọ na-adịkwa masịkwa m ịpị aka na ọga na-akpọ ụgwọ oyibo na-ekwe n'isi ọ na-akpọ daalụ maka na onye na-esila anya onye bụ onowu o si na onwere ibe ọzọ ọ na-eme na onwere ibe ntuli dịka ịgba egwuregwu nke ụkwụ na bọọlụ maọbụ ndị ikwuru a na-apị une
na-eme ife egwu a na ọ dị ka ị nara eme n'ọsọsọ nke na ịkọ mana ọ dịghị anya kịta na a na-eme ife ndị a sịkwa ka isi wee na-amasị ya mma wee na-eme na-agbatị ahụ na-adị mma na-aga daalụ ndị Center for Research in Igbo History anyị kenere gị nne si na ọ ga-adịkwa anaghị mma ị ga-adị ka echi na echi ada agwụ agwụ ọ ife Igbo niile ka anyị na-eme ndị Igbo na-ege anyị ntị na ndị ụwa ndị na-ege anyị ntị ọ maka Igbo niile senta bụ maka research nchọcha maka history ya agụgụ ala and culture ọdịnala nke ndị Igbo niile dịka ị na-ege ntị na-anụ ife anyị na-ekwu anyị ka ga-elu obodo unu ife ga-eme bụ na zitebere anyị ozi na-agwa anyị otu o si dị ka bụ unu si wee dị mgbe anyị ga-abịa isoro anyị duru anyị jụọ ajụjụ wee chọpụta ka Igbo wee nwee ike guzosie ike dịka ọ kwesịrị maka na anyị ejiri Igbo wee fanya n'abụ maka na Igbo bụ nnukwu obodo ekene m unu